Chris Breezy fukwe for nwa kenka o I beti nwe ife kuso ima no mu nwanye o ego ka eji alata fan once na akpa gị na agwa gị eziokwu nwanne taa ife wa chezi ife nkwu ọgbakwa na ajụ ma onye ga-efrọta ugo na-eme ihe nwa na anụkwe so ife unu na-agwa nna m bụrụ ụzọ gba mbọ chụta ego ma mee ife nwaanyị ọ ya ịgba mụ na-egwu na-eme ị na nnukwu aka egwu si ara Chris Breezy nwanne m na ụmụaka na-echi ọbọtọ n'ọgbọ guzolubafa mụ na nwanne m White Cheesy ndị Igbo kwuru okwu n'elu ụwa na dugeme mbụre nwanne m onye labana abịa n'anụ uwe si ka m jụọ ajụjụ onye spinal cord ya gbajiri aka nakwa ajụjụ ka nna jụọ onye ga-aza m ya ife anyị na-ekwu n'elu ụwa ka nwoke gba mbọ dịka ibe ya ife anyị na-ekwu n'elu ụwa ka nwoke bute nnukwu ego ịnụrụ ya ị na-eli niile enwe uche ịghara ikwu na agbala gị ọsọ afịa emebi ife ego ibu ụta anyị soro gbaba gị ndị odo gịdị ya fụ ụzọ bụ ide ya n'ife abịa nwoke bụ ebe a si ebe a pụọ ọbana gị nwaanyị gị na-ebe akwa bịa esi gba mbọ ka ibe gị atụbụ isi anya agbala gị ọzọ ahịa enwere ka akụ na-esi obi ike onye isi na akụ na-esi obi ike onye ji ego nwe mba onye ji ego ka anyị na-akụlaka iyo ihe okoko ụmụ akụ na-esi abịakwa n'ọzọ ije kpatara ego ụlọ akwụkwọ nwụ na ude ya na-ede akụ ya na-edezi mụrụmụrụ Looking na Thailand ndị banyị n'olu ego si elunu ndị banyị n'ome ego si eme okwu ego ya ka mụ na-ekwu ife ego ya ka niile eme onye lụrụ ụkwa ya ga-elinu ya onye lụrụ ya ga-alacha akụ na-esi obi ike ya ka mụja chụsị egwu ike akụ na-esi obi ike ya ka mụja lụsi ọla ike ọmụgwala mụ n'ogbenye bụ ajọ ife ọ bụ na ịlụsi ọla ike nwa m ị ga-ebute ike nwere lapụ ife dị nnukwu chụba ego nwere uwelu tumu wee mụ ya onye na-echile ego ụchọ na-ekele ihe bụ ụlọ m nọ n'ụmụrụ anya ihe okokokoko ego bụ mma nwoke ego melu nwoke okwu amụmụ babahum Sherry mama lelelelele Pastor gidi na Suzy ụmụaka na-esi abịago n'uwe akụ na-esi obi ike onye si na akụ na-esi obi ike onye ji ego onye ji ego ka anyị na-akụlaka iyo ihe okoko ụmụaka na-esi abịakwa n'ọzọ ije kpatara ego ụlọ akwụkwọ nwụrụ ya akụ ya na-edezi mụrụmụrụ Looking na Thailand Chris Breezy agba mụ nọ n'ọgbọnọ Chukwu okike biko bunye m ike Chukwu okike biko chetanụ m okike kere ụwa biko gbanyezie njenụ m ọkụ ụmụ wee nwube maka ọkụ ụmụ nwubezianụ nwere bụ ụzọ pụlụ ike maka ọkụ ụmụ nwubezianụ nwoke asịwa fotofoto ka ofe ogwusi Chukwu okike akwa ị na-anụ olu mana mgbịrịgba ma ekwubele okolobịa chụba ego maka nwoke ji ego nke ya ka mma nwanne m chụsi ime gị ike maka nwoke ji ego nke ya ego mepe ọ ga-ka ezi ji egi na-achụ nwa kọmsi ebe a maka ogo ogbenye na sando kwa aka mana ọgaranya kwuo okwu etube ya kudadi mana wajiri ji iPhone 13 Pro Max narakwa nwa m chaya obi agbawala ego ka anyị na-ekwu akụ na-esi obi ike onye si na akụ na-esi obi ike onye ji ego ma mba onye ji ego ka anyị na-akụlaka iyo ihe okoko ụmụaka na-esi abịakwa n'ọzọ ije kpatara ego ụlọ akwụkwọ nwụ na ude ya na-ede akụ ya na-edezi mụrụmụrụ Looking na Thailand akụ na-esi obi ike DJ PJ akụ na-ede ezi nwa ọrụ
ababa arabogbe bọs ụfọdụ ndị kwuru okwu andụ mgbu fakwulusi na-agụ na-ede mụrụmụrụ otosi kpata ego n'ụbọchị fagharị nwanne na-elili na-enwelọtalụ mgbe na-akọ ya ọnụ mbọ ị na-ebu ụwa na ọ bụ ọsọ aka o ịbịa na Asia Asian guys yo na-akpa dị ike abịa n'ife ego fa na-emesi ife ike abịa n'ife nwaanyị fa na-agbaji mmadụ aka yogo PJ Classic ife mụ na ya bụ ibe ofu ife olugboala bụ ihe mụ ka ndị ọcha anyị mana imenwulu ya ka ndị ọcha ihe anyị ụgbọala ka ndị ọcha akụ gị na-ededededede mụrụmụrụ ụwa niile na-ekwuzi maka gị akụ Thailand burger akụ Vietnam burger akụ Cambodia burger akụ na-esi obi ike igbo amalụgo mmanụ ibu dị energy ọ bụrụ ife onye nwere ego nye ya nsọpụrụ ọ dịla isi ma ncha akụ na-esi obi ike anyị si na akụ na-esi obi ike onye ji ego nwe mba onye ji ego ka anyị na-akụrụ aka ihe oyiyi okoko ụmụakụ na-esi abịakwa n'ọzọ PJ kpatara ego ụnụ afụgo nụ ude ya na-ede akụ ya na-edezi mụrụmụrụ Looking na Thailand ụmụakụ na-eji egwu odogwu ka anyị na-eti egwu amala ka anyị na-eti akụ na-ede mụrụmụrụ ị na-anụkwa ịgba mụ akụ na-ede mụrụmụrụ ị na-anụkwa egwu nara nwe onye si eme ka ekwesị akpọ ọnya n'ụwa ebe onye na-alụ ebe ahụ ka o tinyere ihe ị na-anụkwa ịgba Igbo fife na-enwe m iwe okwu bana ego arụmụ na asọ mkpali anyị lụsi oluti bụ onye nye m nke m maka na okwu ego esika ị na n'ụgwọ aka m na-ekwu akụ na-esi obi ike akụ na-ede mụrụmụrụ akụ na-ede yagadaga ihe ị na n'ụgwọ onye mụ nwaanyị na-agwa m okwu ọ sị na m enwelu taịmụ ya nwelu ụgbọ ya ọcha ka ọmaka nwelu taịmụ ga-eji chụọ ego nwelu ya kọba akụkọ lọbụwe okwu ego ya ka mụ na-ekwue akwa ego ya ka mụ na-ebe akụ na-esi obi ike anyị si na akụ na-esi obi ike onye ji ego nwe mba onye ji ego ka anyị na-akụrụ aka ihe oyiyi okoko ụmụakụ na-esi abịakwa n'ọzọ PJ kpatara ego ụnụ afụgo nụ ude ya na-ede akụ ya na-edezi mụrụmụrụ Looking na Thailand ihe okoko amala zelibe aya ụmụ Igbo ga-emu ntị n'olu ka ịnụkwa ife m na-ekwu akụ na-esi obi ike n'elu ụwa ị na-anụ mana ọbụla asị so nwanne m gbasi ibe mgbe ike n'elu ụwa amala zelibe ọbụla ibe gị na-achọ ego ị na-achọ nwanne tobe ihe man is not a day job ịbụ nwoke abụrụ n'ọnụ nwanne ịbụkwa nwoke abụghị iti ife n'ife ị na-anụ akụ ngwa kọwala ya ka ọ ghọta ya ka ofu onye ji kwuo si amala zelibe from January to December nwoke na-achụ ego from Monday to Sunday nwoke na-alụ ọlụ from morning till night nwoke adị efi ụla ị mara nwoke ezi ike n'ụlọ si gị nwoke adị ezu ike ị na-anụ ife m na-ekwu n'ụlọ nwoke chụba ego nwanne ọbụla Johnson rapụgodi nwa bebi kọma apụda agụ maka okwu ego ka anyị na-ekwu akụ na-esi obi ike anyị si na akụ na-esi obi ike onye ji ego nwe mba onye ji ego ka anyị na-akụrụ aka ihe oyiyi okoko ụmụakụ na-esi abịakwa n'ọzọ PJ kpatara ego ụnụ afụgo nụ n'ude ya na-ede akụ ya na-edezi mụrụmụrụ Looking na Thailand akụ na-esi obi ike anyị si na akụ na-esi obi ike onye ji ego nwe mba onye ji ego ka anyị na-akụrụ aka ihe oyiyi okoko ụmụakụ
na-esi abịakwa n'ọzọ BJ kpatara ego ụna afụgo n'ụdị ya na-ede akụ ya na-edezi mụrụmụrụ Luking na Thailand akụ BJ kwụsị ị na-elili na-ewu uche